Anụrụ m dịka ibe m si anụ mana di m abụrụ ezigbo mmadụ. Ife nji wee sị unu na nwoke a abụrụ ezigbo mmadụ bụ gịnị? Na ọmụnwa ji ezigbo ọlụ na-akpata ego. Ka m na-akọlụ unu akụkọ ọkịta anụnwa na be m ka obi. Yes, ọkwanụ ya, mana sinsi m nụrụ nwoke a ọ na-amagharị. O si na nwaanyị nke pụta ọ baa na nke. Ife m na-agwa unu ife a bụ na o nwere ofu mbọsị mbata wee kwudo ya na nwaanyị na be m. Unu amaala na nwoke dana na yọba biko. Yọgide m biko kedu ife m ga-eme mgbaghalị ya. Maka na m aka amụtarala ya nwa, o wee jiri maka ya wee na-eme m akaje niile dị iche iche. Nne dị ife anụnwa, nne dị ife a. O wee mekọtazie wee baa nke na ọ pụọ mịa batara. Ọ lalụ n'ezi ọ bata ọ na-ayọ biko. Hey, ihe a wee wutekete amara m ife m ga-eme. Mana this very girl ya na ya na-abọ na-akwụ, amaala m onye ọ bụ. Wee kpọọ ya wee sị ọkwa gị na this girl na-akwụ. Ọ sị m na ya dị sorry. Sọsọ maka na m amụtara nwa ka ncha pass through all this. Nsị na bọsị ọzọ ọ ga-alalụkwa na nke this girl na ọ ga-alalụ mụ na ya na-abụ ofu onye. Ka anyị sesiela okwu after 2 weeks. Una mana di m ji alalụkwa na nke this girl. O wee jeche bata wee sị ngwa gị ralụ mụ na ya na-abụ ofu onye. Una mana nwoke ekwu n'iru m wee ralụ the girl. Wee sị anya si be m pụọ. O wee sị be m wee pụọ wee jekwube that girl. Ihe a wee na-agbawa m obi nlo n'ọfịs m na-ebesa akwa. Ifu m nsị na mmadụ pụọ. Ifu m nsị n'ike taa arụ. Nlo n'ọfịs na-adagharị. Onye ọbụla maalụ na o nwere ife mee na ndụ m. Enyi m nwaanyị wee nekete m anya wee sị m nne na ka agwa m eziokwu na papi ya na-enyekwalụ ọtụtụ ụmụ nwaanyị ndị na-agabiga ụdị ife a na-agabiga aka banye ịgwafe okwu na-akasịfe obi. Ịghọtago? Mụ bịa aka mfụ papi ya. Nchekete ife m ga-eme amụrọ m wee jebe wee luo wee fụ papi ya. Papi ya gwasa m okwu the first day like anya nnọọ. This man bịa na-agwa m okwu ọ na-emetụ m aka na-asị m nne m dibe magodo agwa m okwu na-ada m obi. Nna amakwanụ m ife meno. Ka mụ na this guy kọgidere ife anụnwa. This guy I fall quite in love with me. Ọ bụkwa guy ka nna agwa unu ife anụ. Onye nna agwa unu ife anụnwa ndo arụne 56 years old. Ka nwoke a na-agwa m okwu na-emetụ m aka a na-akọ ife a na-akọ ife a. Amụrụ m ma masị na maka ife mee m. Amụrụ m ma masị na nna achọ shoulder to cry on. Anọkatakwa m nwebe feeling for this guy. From 1 to 2 nwoke a sị na ya chọrọ ịbịa be m. Wee si oke oluo that day nchọ ka appreciate enye maka ihe ndị ọ na-emelụ m. Wee sie nnọọ ezigbo nni wee dọbalị ya nwoke a wee bịa. Wee nyesie enye nni olisie nni si na heat na-eme wee yipụ akwa ya. So from iyipụ akwa ya ọ sị m ka anyị metụ obere kansụl. From ime kansụl afọ bidokwa metụ ekwe m aka again. Mụ na nwoke anụnwa aligokwala onwe anyị o libe ibongi. Agadi nwoke o ka m na-agwakwa na ife a. Papa enyi m nwanyị ka unu wee maletu this man si wee tọ m. Mana this guy bụ gbara ndị agadi nwoke bebi anụnwa ga-abụ fakasịa nke ịfọfa they take care of themselves. If this guy ọ ka dị ụfọdụ ụmụ okorobịa were ada ọcha. Ọ ka dị ọtụtụ n'ime ụmụ okorobịa wee dị romantic. Ife nna agwa unu bụ eziokwu. Ọkwanụ ya. Anyị wee libe ibongi bọsị afọ n'isi ọna. Mana tupu bụ na ya na-abọ libe ibongi, ajụ m ya wee sị biko kedu ife nwunye gị ga-eme ma ọ mala ife a na-eme. Ọ sị m don't worry na ya na nwunye nọ na open marriage. Amara m eme ife bụ open marriage. Ife o mean bụ gịnị? You can entangle with anybody. The only thing bụ na unu nwee ike nwee boundaries like ị ga-akpọta na onye afọ n'ụlọ. Ya nwa ga-achụlụ nke ya na-eje, gị nwa achụlụ nke gị na-eje mana unu mechakwa you're still together. Ọkwa ịghọtago bọsị unu chọkwala unu eselie n'onwe unu. Even self ndị ọcha ụfọdụ na-akpọ ọta n'ụlọ. Ọkwa ịghọta na so ọkwa na ya na anya ka ya ji wee gba nkịtị. Mana another thing ya ji wee gba nkịtị bụ maka gịnị? Na ya na di ebilu 6 years na ya mụtarala ya nwa. Ya wee chezie ma nsogbu osie n'aka. So maka ya na ejere chekwebe onwe ya maka ịdị ime. Kpakpakpa ka a na-agwa gị ife a na ya adụgokwa ime ka a na-agwa gị ife a. Ya wee gwa this guy, the guy sị na nsogbu adọrọ. Ya wee sị biko kedu anya ya ga-eji fụ nwunye, kedu anya ya ga-eji wee fụ enyi ya nwaanyị, kedu ife a ga-akọ. Ọkwanụ ya. Mgbe ụfọdụ this guy na-achọta ya n'ọfịs. Mana ọ bụ na nwa ya nwaanyị afọ ya ọ magolo ife ọ bịala uche na ọ bịala igwe okwu ma ọ na onwe ife olofu. Ya mara ife a ga-eme. Na kịta anya dị ime.
the guy wee sị anya akpakwana nwa afọ aka na ọfụ n'ofu nwa ka amụtara na nke anụnwa ga-abụ ya ụmụ na-abụ ya mụtara mana ọ bụrụgodị na this guy achọrọ ịnị ya na dị oke o wee sị m nne na kịta na this guy bịa na-ayụ ya sị anya biko nya kwete na ya ga-anụ ya ka ya gwazie nwunye gwa enyi nwaanyị bifo nya bịa mee gie na nke afọ abụrụ nsogbu maka na ọ bụgodu na ọ sị na ọma nne ya na nwa anụnwa na ya ga-edobe ya maka na ife ya na-achọ n'oke enu ka afọ na ụka na nwa ya chọgo for 6 years and then ya fọrọ ọkwa ifugo mana kedu iru ya ji afọ enyi nwaanyị ọ sị bụ na ife a wee dị ili elute ya na-adaghalị ya nwere ife ya ga-eme mana ya chọ ka amala ife ndị mmadụ lụ nwanne m kedu ife ilo ọnya nụba nwoke anụnwa wụ papa enyi nwaanyị chọrọ inyeli aka o wee si otu a wee dị maka na enyi nwaanyị chọ inyeli aka o wee kolo ka onye ajụ baba ngwa ọpasa anya nya mụọ nya ka o take care of this child because she can. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.